Achọrọ m ịma ife na comment na comment section. Achọrọ m ịma ife ị na-akọ. Ife so ịkọ, ịkpọ m iyi mkpọgwali. Ife ọbụla ịkọrọ m, iwere isi buru. Ife ọbụla ịkọ m, iwere isi buru. Ịkọ nke na-adịrọ mma, nwere comment ime video. Ọ gbasara m ife ọbụla ị chọrọ ịkọ na ije na page ije kọbịa. Ya bịara na nke ngwa m ife m mekwu hie. Page a bụ maka ipute stop to anabayalụ. Isi unu ada arụzi ọrụ. Ụmụ nwaanyị bayo na-emekwa anabayalụ ka ọsọ unu nwa bụ ụmụ nwoke ya na-eme anabayalụ wuti mgbadike a unu bụ na anara ama ebe ọ ya esonye. Unu na-eme anabayalụ n'ụwa niile gba gburugburu. The whole world ndị Igbo na-eme anabayalụ. The whole world ndị Igbo na-eme anabayalụ. O my cousin nọ Brazil. Ọ jega ebe a mụọ Okeke mụọ Okafọ. Mụọ Okeke mụọ Okafọ kakwuyarịsịa mee nke nwa na o mere atụ ya n'ime odosịa n'ime nọrụ n'ime wee kalụ from there ọpụta ebunatia ọ nọrụ na Nigeria nwezi yo pasta na-akakwuyarịzi na Nigeria. Anaba Okeke na Okafọ ọ mụrụ na Brazil kpọsị aka ya emezi ajebawa afọ Igbo amụla na ebe makwa na ịmụrụ nọ na strange land ka ị nọ na anị na-abụrụ obodo ime ojebawa afọ Igbo na ụdịkwa na afọ Igbo ịbara ya na aka anyị akpọbi otu ịsakalụ ịsọkwurugo nataba Nigeria anyị echekwezi kpọwazi ya Chidimma ọsịnọ Chidimma nke nwa bụrụ the other one bụrụ Ifeanyị. So afọ a ka anyị na-akpọzi nwa ebe a ekwa nwaanyị onye ọcha Brazil ya na-akpọ nka afọ a ka ọ ya na-epronansịrị anyị emefe ejebawa afọ Igbo na ụdịkwa na famụgo nwa. Gịnị mere gịnị ka anyị eme unu gbasatara anabayalụ ndị Igbo? Ndị Igbo ụmụ nwoke gị nke anyị eme unu. Ụmụ nwaanyị anaghị eme anabayalụ. Nwaanyị mụọ onye ka ejikwa nọ nwaanyị nwa onye ka o ji aga ije na strange land mụọ nwa nwaanyị the state nwaanyị obodo ebe ijere anaghị nwa because ọ nwaanyị nwe nwa. Nwaanyị Igbo jegodo America jee Kafanchan mụọ wutu onye ọcha mechakwa mana kpọrọ onye ọcha anata onye nwe nwa. So nwaanyị ụnụ anyị ekedore mgbadike unu elili. Nwaanyị ụnụ anyị ejere mụọ trowe nwaanyị ụnụ anyị ejere mụọ ya ije obodo na-abụrụ obodo gị ijeli na ọ chọba ịpụta ime fim imitia unu chọrọ ịnụ ụtọ n'ụlọ ụtụ ya n'isi. Unu chọrọ ịnụ ụtụ ya n'ụlọ ụtụ ya n'isi. Unu anyị emenwere ihe bụ dịka na ihe na-apụta imichapụta ya ihe na-apụta imichapụta ya like ka mmegodu for example ijide mgbadike like this ọ na-apụta na-eme ime ya ozugbo ime ya ọ bụrụ ebe anyị tụkwasị ya n'alụ nwaanyị tụkwasị ya ebe a mezie bum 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 wee nyụsịa. Ọ bụrụ iwu na ị ya anyụsịrị n'ime ebe a ọ na-apụghị mmemme ọ na-emeghị n'isi na-ekegharị anabayalụ the whole world. Nke ndị ụmụ anụmanụ nwaanyị obodo bụ nke na-ewe m iwe because ebe a ka nọrọ m America but amasị m na anabayalụ unu juru ụwa niile ifere ọ na-emekwa unu imemememe mgbadike ichepụta imeti ya ịtụkwasị ya na nni nwa tụkwasị ya na nni nwa like this debi ụta onye osisia izuru ike na ọ bụrụ iwu ka ịnụsịsịa ụtụ ya ije nyụnye ịmụọ ịlapịa ebe a ka kwuru nata Nigeria ịmụsịsịa ife niile Chukwu nna nye ịnata Nigeria durusie nwaanyị Igbo isi na ịfụrọ nwa ibodie nwaanyị nọ nwaanyị a ọ mụtara m nwa ịmara na ịnyụsịsịgo ife niile ya mụtara nwa kedụ kpalachakwa ncha niile n'anya.